bụsị maka ọnwụ mmadụ. Eniena ozu Emmanuel Chukwuma Anierobi n'Amenye Village Abagana bụ onye nke akwanyere ugwu ikpeazụ ma sị anọdụ mma. Maazị Anierobi nwere ka ọ gbachara afọ 57. Ọ hapụrụ nwunye ya na ụmụ ya nakwa ụmụnne na ikwu na ibe. Ụkọchukwu ụlọ ụka akpọrọ Jesus for All Mission nke dị na Umuoji bụ Joseph Anieze n'okwuchukwu ya na akwamozu ahụ kwuru na ọnwụ bụ ụzọ esi agbanarị ihe mgbu na ihe ịma aka n'iru nke ụwa a wee gazuo ezumike ebe ọkachasị n'ebe ụmụ Chineke nọ. Nwa nwoke izizi onye ahụ nwụrụ anwụ bụ Munachi Anierobi n'okwu ya si n'ihe wutekarịsịrị ya n'ọnwụ nna ya bụ na ọ ma nnọzi inete ya na ụmụnne ya anya otu o si eme mgbe ọ dị ndụ. Ụmụnne onye ahụ nwụrụ anwụ bụ Lady Nneka Okonkwo, Oriakụ Amaka Josiah nke ABS na Ọkammụta David Enibe kwuru na nwanne ha nwoke a nwụrụ anwụ enweghị atụ na ọnwụ ya bụ nke ha na-atụghị anya ma na-ekwekwa nkwa na ha ga-eleta ezinụlọ ọ rapụrụ wee laa mmụọ ma gakwa n'iru na-ekpe ekpere ka Chineke wepụrụ ha ọnwụ ike n'ezinụlọ ha wee na-ekenekwa ndị bịara ha ụlọ akwa. Queen Anịgbọgụ, akụkọ ụwa ABS.